Igbo bụ Igbo, ekene m unu. Ebe anyị nọ maọbụkwa na ebe anyị na-eje bụ ebe a na-akpọ Atta, nke dị n'ime Umuekete na Aguleri, Idu Kingdom dị na Anambra steeti, ebe ndị a na-akpọ igala si wee pụọ n'ala Igbo, ebe fa si wee migrate ya wee pụta ebe a na-akpọ Kogi steeti ugbu a. Iji gosi unu ụmụnne m, ebe anyị nọ kịta bụ n'obi Atta, bụ nnukwu nna igala nke anyị na-akpọ Kogi steeti ugbu a. Biko, please, while watching this very video, I want you to get your pen and papers beside you, because what I'm about to show you nor teach you today is not just for you to believe me, nor to agree with me, but it's for you to go and make your inquiries, make your findings, go back to your region and ask questions, because Google will not tell you what I'm about to tell you or explain to you nor show you today. And while watching this very video, I want you to remove sentiments or emotions aside. We'll put anything that has to do with political ambitions or career aside. Let us face reality. None. Oh. None. Ihe anyị ji duru unu gbagote ebe a bụ iji mee eziokwu anyị na-egosi gị ka o zuo oke. Inji sị nọ iji mee eziokwu anyị na-egosi gị ka o zuo oke bụ na anyị na-akọwara gị maka God, si na God baa na-eri, si na-eri baa na ụmụ ya. Anyị kọwara gị na-eri mụrụ ụmụ nwoke na-ese n'ofu nwaanyị. Onye nọ na bie taa bụ nwa nke Igbo eri a na-akpọ Atta eri. Nya mụtara ndị a na-akpọ igala. Na mkpụkpụ na-ata ka anyị nọ. Ihe kpatara onye eme onye bịa anyị dulie bịa bụ ọ pụta echi ọbụla onwe nge na-esi onwe ihe oyibo ji enene ihe na-eme ga-abịa nene. Ndị anyị dubie ebe a mbụ bụ ndị archive si na ebe a gosiri na onye ebile ebe a bụ about 4,000 years ago. Anyị abụrụ oyibo, anyị bụ ndị Igbo. Dịka m gwara gị na mbụ, Atta bụ nwa nke Igbo iri mụtara. Nya atọrọ ọba. Ọba bụ onye mụtara Benin na Ife. Ọba tọrọ Igbo. Igbo tọrọ Menri. Ndị a bụ mmụ nke iri mụtara. Anna bebe dịcha ebe a. Tupu Atta anaba ebe obi kịta bụ mmụ nke Atta. Diọkpali a bi ebe a. Diọkpali a bụ onye a na-akpọ Ekete. Anyị si n'ukpo Atta pụọ, ya nduru gị jee n'obodo Umuekete, Aguleri. Ekete bụ the first son of Atta. Onye ebile ebe a mụ na gị na mgbe ọ n'ikpeazụ bụ ụmụ Atta bụ Onoja. Anyị pụrụ a na Ekete ivu bụ Onoja. Iji avụ mbata ede Onoja nwere tupu ọ pụọ wee join ya ụmụnne nna ya. Ebe anyị nọ bụ ukpo Atta. Atta the second son of Eri. Eri the fifth son of God. God the seventh son of Jacob, Israel. Ihe ngosi anyị na-egosi gị bụ na mmadụ a na-adara n'elu na o nwere ebe mmadụ si bịa. Ndị Igbo nke anyị bụ, maka o nwere ike ọ bụ na o nwere ndị Igbo nke esi n'elu tutu. Ndị Igbo nke anyị bụ ndị nke mmụ nke Abraham. Anyị nsi ebe a kọwalide gị nke ọlụ olu gị n'aka Abraham ka anyị ji bụrụ ụmụ ya. Ndị anyị na ha bụ ụmụnne bụ igala, TV, Jukuns, Idoma, Benis. Ndị a bụ ụmụnne Igbo. Na ha na-asụrụ Igbo emere ka ọ bụ na ha nna ejiri anyị na mbụ. Maka na ihe akụkọ anyị nwere ebe a kwuru na eri mụtara ụmụ nwoke na-ese. Ndị ụmụ nwoke na-ese a bụ sọsọ ndị bi na 5 Igbo speaking states bụ sa Agụlọ, Menri na Dambo. Atta migrated north and found Igala kingdom. His first son is here. Oba migrated west and found Benin down to Ife. His first son is there, called Mba. Mba was the first son of Oba. Ekete was the first son of Atta. And no Nuba Atta ka anyị nọ. Ibe anyị nọ na abụ na ọ bụrụ na o nwere nwava n'ebe a, mụ na ga ma abịa ebe a. Tupu anyị na-abịa, o mere na gị n'anya, tupu anyị na-abịa nọ nwa ya ga-ebu ụzọ. Anyị lụzie ebe a, anyị nwee n'akala. Ebe a adịrọ all that free.
ọ dịrọ izi common person ọ dịrọ kọmana ya bata nwere ebe a ijikwela jive na-abịa ebe a ịma abịa nwe ebe a ihe niile igala na-eme nri bụ ebe a ka o si pụrụ anọ ka dị ebe a ịnọdụ ebe a nọ o nwere ihe ị ga-afụ o nwere ihe na-enwere ike ịpụ o nwere afịa ọbụla na-azọ ndụ na-adịrị n'okilikili a o nwere afịa dibịa chọwa afịa ọbụla ọ vụrụ ọ chọta ndị ụmụ ekete ha ndị ụmụ ekete eduli bịa n'ukpo Ata ị nweta afịa ahụ ị ga-eji zọ ndụ nke mere na tupu kata pụrụ na ihe niile o nwere ka na-alụ ọrụ ebe a ọ bụ na ọ bụrụ ị na-anyị mgbe anyị na-abata n'ịvụ ka a na-akọcha ugbo ha da-akọ ugbo ebe a o nwere nnukwu ubili na-atọ ọkwụ ebe a ọkụ gbalị na 1972 wee gbuo ịbụọ ọvụla ofu nke ọzọ nwụrụ last ka mmụ ya ji bịacha bụ ndị mmụ ekete the first son of Atta ji bịa dozicha ebe a ubili a epuo na be onye nke amụnya na bọna anyị lụọ obi ogosi gị ubili na-ata o pụziri na mbala ezie ihe kpatara m ji ekwu ya bụ na ihe nwere anwa na ọ bụ ihe mere n'eluigwe nke ịtọ mgbe o ji mee 72 hours o ji mee n'eluigwe nke ịtọ mebe a so o nwere ihe ija ka ị nweta ịchọ ọnya ọ bụ na avụrụ ya mana ihe abụrụ eziokwu so ebe anyị nọ bụ ukpo Ata the second son of Eri mụtara igala ndewo. So how many years now ka ọ nọgoro as in how many years ka o bigoro how many years ka ebe a na isi bụ Obi Ata dị ihe a amụrụ nna m mgbe Ata pụrụ amụrụ nna m ihe nna kọrọ gị bụ ihe mere about 1000 years ago ihe mere ọ ji dị nne bụ history ndị anyị nwere and na anyị bụ ndị Igbo bụ ndị Chukwu kele ọfụma na ịchọ ive ịchọta ebe ọ dị archive nke nwe anyị nwere n'ebe a abụrụ archive ebe ọkụ na-agba ma ebe nwere dọkụmentị ndị Amerịka maọbụ ndị England ndị archaeology bịara ebe a kwuru na ọ dị 4000 years ago ka mmadụ biri ebe a 4000 years ago ka mmadụ biri ebe a and na onye ebilie ka anyị na-ekwu na-ata bụ nna igala nwa nke bụ Eri mụtara. Okay, so nna anyị ukwu anyị na-akọwa n'ebe a kịta bụ ka m wee ya nọ ihe ndị oyibo na-akpọ descendant Ata ya no o si from the lineage or lineage Ata ya ka o ji bili ebe a ha bụ the first son nna va bụ ekete bụ the first son of Ata n'usoro ọdịnala nke ndị Igbo diọkpala ya dị ere obi nya nwere onwe bụ diọkpala na ime afọ nke nna ya so ọ bụ na ga-enye ebe a nri maọbụ na-enwere eme nya ka ndị bebe ga-edute bịa maka na lineage nke ahụ bụ nyanwa bụ diọkpala na side nke ya ha bụ ekete ụmụ ekete bụ afa nnaba kịta bụ ha na-aza bụ ụmụ ekete ka m sị gị na ọnya bụ nwa nke izi Ata mụtara so na lineage Ata ka bụ iji mara gị atọ o nwere ike onye igala nọdụ sị gị na Igbo si igala kpaa ọ bụ igala si Igbo ije na side Anambra steeti iji afụ agụ Ata nke gosili na ọ bụrụ anyị si bebe na ọba si be anyị obodo relatili to ebe enwe anyị nọ mụ na gị nọ taa na Igbo lulu 70 obodo relatili to ebe a so na mgbe Ata nabalị ya na ụmụ ya nabalị ndị nachela azụ rili nne it is like akụkọ nke Benin ije Ọnịcha bụ Ọnịcha Ado na Idu now mgbe mbụ ha bụbụ Ọnịcha Ado ọ ka ha ji mmalị na ebe ha si bụ Idueri kingdom ha tinye Idu mgbe mbụ bụ ije onye Ọnịcha sị gị na ha si Benin ha ama ọlụ na Benin si Aguleri o nwere ike onye dị obele amụta nnukwu mmadụ anọ nwa na kanna ndewo so onye anyị na mbụ nọ bụ Ifeanyị Bala abụ m bụ Ifeanyị Chukwu Bala ma ebe a na-akpọ nkịta bụ Bala so abata m hụda nna m etogide m topụta ọsị m na nwere ebe a na-akpọ ukpo Ata ukpo Ata bụ nna
nna anyị ndị ụmụ ekete ebe n'ebe a ka a si wee gbagolu igala. So a na-abịa ekpele ebe a, ụfọdụ ndị ụmụ ekete a na-abịakwa ekpele ebe a, mụnwa na-abịakwa ekpele wee luo ofu otu bịa si na ekwuru na ha jesịrị chọọ ihe chọsasị na iwu lebu na-abịa ebe a na-edozili banye. So mụnwa mee gịnị masịrị oke bikos ndị na-abịa ekpele ebe a riri nne, ọ bụrụ sọsọ mụ n'ime ụmụ ekete bụ ndị ọmụ sinsi ahụ mụnwa bịa dozisi elu banye bifo abịazi agụnyezie signboard ya bagụnyere ebe a. So ka o si debe ubili ahụ bụ nke ahụ dị n'etiti kwụ ebe a nya nke da last. Mụ bịara sị ọ bụ na eziokwu ka ị na-ekwu nyapụke n'ubili ahụ ka m hụ ọ chọzi ịpụ ubili ahụ bịa na be m bịa pụọ ya puku anyị ịta otu ahụ ọ dị akịta nya anyị jebeghị anyị afụ ya unu ruo be m kịta ọ dị lekene m unu ndewo. Anyị ekelekwana gị na ihe ịkọwara ihe gbasara ka Atta na ka igala na ubili ya si wee dịrị. Anyị kelegịrị nne. Nke bụ eziokwu bụ na ụfọdụ ụmụnne anyị ndị igala a na-agwa ha na fa si n'Igbo wee pụọ na anyị nche niile bụ ofu ife, ha na-afụta ya na mebi na anyị nwere another hidden agenda. Nke bụ eziokwu bụ enwere onye anyị na-afọsụ ka ọ bụrụ Igbo maọbụ ka anyị na ya bụrụ nwanne, kama na anyị na-agwa fa the reality, anyị na-agwa ha nke bụ eziokwu maka na ndị be anyị si na eziokwu bụ ndụ. Ọkwa na ya ka anyị ji achọ ntọala anụmanụ na igala si from Igbo, nọ n'ala Igbo ka ha si wee pụọ, nọ n'ala Igbo ka fa si wee pụọ na ebe a bụ ana Igbo ahụ si pụọ ya wee sị mba na nna ala ka a na-ekwu a na-afụ n'anya. Onye maka anyị ji wee bịaba ebe Atta si wee pụọ wee migrate etu igala. So daalụnụ. Dịka unu na watch this very video, achọrọ m ka unu gba mbọ tụsaa ya ka ụmụnne anyị dị iche iche mara ka fa si wee bido, mara ebe fa si wee pụta. Ọ dị mkpa rinne na anyị ma identity, na anyị ma ebe anyị si wee pụta. So anyị ga-aga na be nwanne anyị nwoke a nna anyị ukwu ka o gosikwa anyị ebe ọsọ ubili anụ nwapụrụ ịtọ dịka o si wee dị na mbụ oge Atta fapụrụ ebe a, oge ha rapụrụ. So ka anyị jee ebe ahụ fụrụ ya bụ ife n'onwe anyị. Dịka anyị na-ego ndị mụ na fa sokwenu bịa ya bụ ije bụ otu members of cabinet eze Chukwuemeka Eri nke Idu Kingdom dị na Aguleri. Ndị a bụ otu pụrụ iche ehibere maka our culture and tradition, bụ omenala na ọdịnala ndị Igbo, iji nyere eze Chukwuemeka Eri aka na ma cherekwe maka episode 2 na-abịa n'ihu. Si unu ụmụnne m ka ọ dịkwanụ. ihe njisi ka anyị kwụsị ebe a bụ na mgbe anyị nọ n'okpu Atta na nsị gị na mmedu gị pụrụ n'obodo a na-akpọ ụmụ ekete na ekete bụ the first son of Atta. Ya bụ obodo anyị nọ. Ị na-anya ebe a ịhụ ihe a dere n'ọnụ asụsụ nke ndị ọcha, welcome to Onoja Iduere. Ị na-ahụ ka edere nke mere anyị a na-akọrọ akọ nke a ka ị chọva ị nwere ebe ị ga-achọta ya. Dịka nsị gị na Eri mụrụ ụmụ nwoke na-ese Agụlụ the first son, Atta the second son, Ọba the third, Igbo fourth, and Menri the fifth son with a daughter na-akpọ Adambo. Ebe anyị nọ kịta bụ ụmụ ekete. Ekete the first son of Atta Eri.
dịka m gwara gị na diọkpala ya dị ere obi nya ka ekete ji nọdụ ebe a. Ndị niile pụrụ apụ bụ ụmụnne ya, ma nyanwa bụ diọkpala nke nna ya bi na mkpụkpụ nọ nna ya. Ya na ụmụ ya migrate ziri wee bụrụ igala ụmụnne ya. Yes, migrate li jee abụrụ igala. Nyanwa bụ the first son bi n'okpukpe be nna ya. Okay, ya bụ na ọ bụghị Igbo ma igala, na ọ na igala na Igbo bụ nwanne. Igala bụ the elder brother of Igbo. Mụ na gị na bụ ụmụ nke Agụlụ na Menri. Because na mgbe a pụrụ aba Atta ọpụọ bụ ọba Menri pụọ ọmata Igbo Adamgbo na Agụlụ bụ 5 Igbo speaking states. Mana ndị apụrụ na diọkpala nọcha here representing their father. Like m gwa gị na ije n'obodo a na-akpọ Ifite Aguleri kwude ndị a na-akpọ Ọkpụ. Ọkpụ the first son of Menri. Obodo ọbụla ha nọ na Igbo ha na-aza Ọkpụ. Ije n'Ọka ha na-aza Ụmụokwu. Ije na isi ala Ngwa ha na-aza Ọkpụ ala. So any place ha nọ ha na-remember that name. Ị pụọ na Igbo ezu na Aguleri ikwude ndị a na-akpọ Mmụmba. Mba bụ the first son of Ọba. And obodo ọbụla ha nọ na ha na-aza afa ha. Ị nwere ike ịgbanwechi ihe niile ma aha anwa anyị nyere gị ya na-arapụ ya. So ndewo ka anyị bazia n'ime ụmụ ekete ka e nwezila anya gị fụchazi ndị ọzọ mana mbata ụmụ ekete dị fa. Ịfụ nke ndewo. Ebe anyị nọ kịta bụ na nke nna anyị ukwu, ọ sị na ubili ahụ anyị fụrụ ebe ahụ Atta si wee nọ na ọ nọkwa na be ya kwa iji gosi na nwa ya ka ọ bụ. So anyị bịara ka anyị fụ ya bụ ife na onwe anyị. So ụmụnne m na ya bụ ife nna anyị ukwu enwezie ihe ị nwere ịgwa anyị gbasara ya bụ ife kọwara anyị. Dịka m kwuru n'oge mbụ ebe ahụ anyị ji n'elu ukpo ahụ maka ụfọdụ na-esi ngọ, ụfọdụ si na ọ bụrụ eziokwu ka anyị na-ekwu na-asị anyị na-asị. So ọ ga-ejezi edozie n'ebe ahụ. Nmasị ọbụla ife anyị na-ekwu na eziokwu ka ọ bụ ya pụọ ubili ebe ahụ. Ubili na-ata ahụ ya pụọ onye ebe ahụ ka ndị mmadụ fụ ya ka ama na eziokwu ka ị na-ekwu na ọ bụrụ asị ka anyị na-atụ. Anyị wee megide ife anyị mere mesi ife anyị mere nata ebe a nọdụ 6 days anyị ji wanata ebe a, nke 7 days ya ka anyị gataziri ebe a fụ ubili mana ọ dịburu ebe a. So nwa akpọ ndị be m si abịakwa ndịkwa n'ubili ebe a. O nwere okenye si anyị wee jee ebe a bụ onye be anyị nwa si abịaka na bịa nwa si anịka n'ubili wee tie mkpu si m nakwa na ekpele dị mkpe na ukpo Atta nakwa na nye adị ebe a. Anyị wee bịa nenezi ya ọ na ikwu ite ahụ ọ dị ite ahụ ka ọ dịkwa ebe a. Ofu dị nke a ọzọ dị nke a ọzọ dị ya n'azụ ifu gị na nke ọzọ ebe a ofu dị nke a ọzọ dị ebe a ya bụ dị 3 ọ dị ifu gị. So anyị wekweta na eziokwu. Ndewo. Mana dịka ihe a bịara na be gị a nọdị gosi, kedu ihe ọ na-egosipụta? Enwere ọ pụtara na enwere ikikere inwere ma bezọ na ihe ndị m fugara ebe a enwere ihe dị iche ị na-eme? Because afọ m na-edere ọdịnarị ka anyị nwa. Ife dị n'ime ya na ọ bụ na abata m kwude nna m ahụ ọ na-alụ ọlụ ịzọ ndụ na-azọpụta ndị mmadụ bifo nọsịa na nyanwa mazi mmụọ na mmụọ bụ dị ọkpali ya evugie. So n'ebe ọbụla nne na ana m abịa ekpele ebe a ọ nje na ukpo ahụ. So because o gosigo m dat na nọ na dị obi ahụ ka isi ịzụ mmụọ ka ụzọ ndụ ahụ kwuru nna m ọ na-azọ nyanwa ka m na-azọkwa. Ya bụ nke a na-akpọ dọkịta na olu bekee dibịa. Ndewo. Anyị na-akọ bụ eziokwu nke pụtara ife. Onye anyị na ya na-abụ so jee n'ukpo Atta bụ ihe o chili na eze eri kansụl bụ Ugochukwu Tuweli na Idueri. Obodo a bụ ụmụ ekete Aguleri. Ihe eji maleva bụ ịzọ ndụ, ịzọ mmadụ ndụ ka eji maleva, nke emele na ọ bụ na Igbo ezigbo onye nwa n'obodo a ị ga-eso na-azọ ndụ. Onye anyị n'obi bụ Ifeanyị Bala. Onwe nsogbu mmadụ nwere dịka nsogbu isi maọbụ ọya ọbụla dị iche iche ya ka ọ na-alụ, nke mere na enwepụ na
ndị nwe mmadụ ndị edutere ebe a na-achọrọ ka na-egosi na nwaba nwere ọya dị aṅa n'ike bunyeli kamera gị wee vụ ọtụtụ ndị mmadụ na ihe na-ebe a na-azọ ndụ lụrụ 30 ma ndị azọrụ na-enwere ọnụ o wee bụrụ maka na anyị na-ekwu bụ eziokwu. O nwere ike onye nọdụ ọsị gị na ndị igala na-eme dibia rinne ibe dibia ha si bụ na Ekete, the first son of Atta. Ụmụnne m na-afụgonu nke bụ eziokwu na ya anaghị akọkwa n'akụkọ ụgha ma ka anyị wee zọrọ ife anyị na-abụrọ ma teke Aguleri na-enwere isi n'ọdụ. Nọọ anyị na-ekwu, anyị na-egosi gị nke bụ eziokwu, na-egosi gị ife a na-akpọ proof ka iwe ma na ife anyị na-agwa gị bụ eziokwu. Ọzọ dịkwa ka ibe ya bụ na anyị anaghị agwa gị ka ikwelu ma ka ibelifuo, maka na ife anyị ji agwa gị ife a dị ebe a. Nke esi ma ịchọkwa ịbịa n'onwe gị, you can still come and verify by yourself. Anyị anaghị agwa gị ka ikwelu na ife anyị na-ekwu, nọọ ka ị ga mee investigation, maka na ife a dị ebe a. Oge ọbụla iji wee bịa ịyafụ ya, si unu ụmụnne m daalụkwanụ, gbakwazienụ mbọ fụnụ unu tụsara this very video. Daalụnụ. Dịka anyị si wee fụ nwanne anyị nwoke bụ nnukwu nna anyị bịara na be ya kọwakwanala anyị ife dị iche iche. Ife anyị fụrụ bụkwa na ife ọ kọwara anyị, ife ọ kọwakwanala anyị bụ ife anyị fụrụ. Anyị fụrụ ndị arụ na-adịrọ dị iche iche, ndị nwere mental disorder, mental problem, isi mgbaka, different issues. Anyị fụsị fade, anyị fụrụ ndị nwetagolo onwe fa, fụkwa ndị aka na-etriti. Ya bụ ife dị mma aka ọlụ na ndụ nwanne anyị nwoke na-azọ n'obodo anyị karịrị akarị. Gbakwazienụ mbọ tụsaa this video. Daalụnụ.